President Excellency Prof. I invite the President of the Union to speak. After I speak, I have President Tinubu has the official speech right about now. Okay, sir. I'm going to manage the new people who are here. But I got all right, President, I took a guy to go to. I don't want to write him you better do online broadcast. You don't guide to Sandro. Here, Basaro, you better progressive association. You better progressive association. Who are those school? And who are the quiet Paso Wagajerozi? Who knows school? Who the primary school or the better? Who are all and can go at the Dokuako phase 1. Everybody buying not pay phase 1 over. Only no day goes out in the mom alive. But the director, Ibere Miro, I know when a central school in Kenonura only Ibere, they goes out in the mom alive. I got you, I Jacobasa, president in the Ibere Progressive Association International. One of Mr. LSCA AK. Kaumorike Keletu Ndemadu. Ya Keletu Ayakobasa president in Ibere Welfare Union. On the way to Jai, ye Keletu, I Keletu Yadeze, no never was to Kowoki. The professor, Julius Lebowa, I got you, I got over the Mamuno Damichi, Uno Unahil, Unahila Nomerema, Uno Mawood, Weber Nomeremano, who are the most on the Maru and Nomerema, and they won. Kaibasa president in the Ibere Progressive Association, Monongawan Rhino, Uno School of Maka, or Baitoka. Ayagakwarimu, Mr. MSCA Eke, Ubabaikora Yoka. Amjo Herade, Kelende Nile Biano, Taino Erai, and Memon Ejida Abape Schoola. Mkelende Zenile, Eloaje Fosano Erai, my support Nilo and Nyaya and Nile. Ndeze, all our Royal Highness, Aikela Wunu, Obutotayo Chike Unubia, all our invited guests, Mandi Nyom. Elu jibia yobudo tayo chike ada se elu njeda akwadai kaido nya akade eme ihe ndai ma saji kwa ha agbali de emeje ya elonwa ajide eme ya ai kelekwa ndị niile jikọta n'aka tụwa ma ego ka ewuru mezie skuul ọhụ anyị nọ tonwa makwa ndị nọ on the ground arụ ọnụ lele project manager bụnụ Chief Dr. Paul nụrụ ya nọ ebe ọhụ de mai represent ma kwa ndị ọjọọ ya nọ ya nọ ibe dị iche iche onye aka bụ ma chairman anyị bụ Chief Mike Engineer Mike Awa enyekwa ndị otu ya rohu nọ na the project ha ekeleta unu ike na-ekelekwa onye ụmụrịma skuul rohu bịanụ taa anyị si unu jisi ike gụtawa na akwụkwọ ike lọba eru echi unu abụrụ ya ma dọkịta ma lọya nyekwa ka ada arụzi ibere elu unu ihe jide eme ya tọnwa so anyị na-eji oge unu nkụ ebe ọ bụ ndị ọjọọ akpaịtụ kama m ji nwe ohere adasị unu niile unu emeela ịfụsa anọnyere anyị oke mmemme a IPAI bụ organization ndị Ibere rohu nọ na mba and ajikwana ohere ada ekele unu si unu ndewonu unu abịa
anyị kpahụ ka ihe klasrum ọnwa ndị Inyomo ndị women's wing ndị women Igbere Progressive Association si omere ọnwa eje ama iskul na afọ ọjọ ebe a ọya bụ wafisa ya akwụkwọ wee efusi ya n'ebe a ma anyị na-eji ede ihe ma anyị na-eri eri ihe ụgbọ afụsa ya bụ ndị Inyomo site egolu ka o mere ma skul ọnwa ụwa nwere ike egolu ya ma ịsa afa ga na-aga ọ bụrụ ebe ọgwụ ndị nkụzi nkụzi ahụ ụmụka ozi wazi na-enwere ike si onye nkụzi ọhụ egbodo ya metụwa aka ụwa nwere ike na-esi nwere anyị na-agazi ndị ewere nchọwa mkpọbasa prezident Igbere Welfare Union Elda Nwafọ Okoronkwo ka ọ keletu anyị letu anyị tolu Elda Ndewo Ebiri Mmammanụ Igbere Mmammanụ Eze Mmamma ndị Prof Mmamma Nigeria Gonu taa bụ ụbọchị dụrụ mma maka taa bụ ụbọchị eke a na-eji classroom blocks a ejefe aka ndị Nigerian na-eje skul ụmụ amamihe mmadụ zi amamihe ọhụ mmụọsa ya ọ bụ ihe dị na-adụ onye GM waterboard ọ sị m na mmiri ọhụụ dị Igbere na-anasị ọbụ ndị Igbere nwe na-anasị ọ gọọmenti nwe ya sị m na ha cheta ya kwuo eziokwu n'ọbụ gọọmenti nwere ya n'afọ mgbe na ndị nwụrụ mmiri ọbụ ndị Igbere maka na ọ bụ ndị Igbere bụ ndị na-agụ mmiri ọbụ anyị kpachapụrụ anya hapụ ya na omekasị ya n'ụsọ asụlaanyị n'onwe izu gọọmenti na-adịghị ekuru mmiri bụ ọhụụ ahụ isi oke mkpọsala amamihe ọhụụ ahụ na skuulu ọma a na-asị gọọmenti bụ skuulu ọma ebe ka aka ọdịdo na ndị nke gọọmenti ọha anyị na-atụkwasị okwu dị ahụ omume ebigomo ọ ndị Igbere na-arụkwarụ ihe gbakọ omume ya mekasị ya gọọmenti a na-abịa a nakwara ihe elebeta ndị Igbere bịa mezie ya omume ị gaa sekọndịrị skuulu nyere onwe arụ ịbụ ọ ndị Igbere rụọ ya mekasị ọkwa ndị Igbere ndị a na-emezipụta mezie tọma amamihe ọha gbasara obu ndị anyị eji ya echiche gbamụ ndị ịfanyị ụwa ọrụ mgbe m rụwa na diskọs ahụ ụbọchị m na-agba na-emesi ọtụtụ skuul Igbere efunahịa bụ fesfọm and ọdụla kọmplited na elihi emezi ya ụwa mee ihe dụrụ mma maka ọ mere mụnwa kwadogatawa nọ ebe ọma jee skuul a na-enwe ndị na-abụrụ gọvanọ Igbere n'ụwa nọ ya a na-enwe ndị na-abụrụ prezident n'ụwa nọ ya a na-enwe senetọ tupu n'ụwa nọ ya na-ahị ya nke ọma eji acha Chineke agbanwe na ọ na-ebi agbanwe ndị isi ụmụ iri ụwa na-agụ gbogbo ụwa na-asị ọ mụrụ nwa n'otu nwa nwa ya na-agba azụ n'ọgụgọzi n'ebe ikwu agaghị iji ezigbo aka fụ ebe obodo na ọ bụ iri akwụkwọ maka na ahịrị ụmụ mgbe ya n'ọba amamihe bụ ya na-eti eto asụlise nwata ele ọma na ọ mara ihe obodo gbapụtara ihe ka ọ bụrụ onye Chineke mara amara bụ onye eji ezigbo ya amara Chineke ụbọchị taa obodo m na mma ndị eze nọ n'ebe ọnọdụ ọgwụlesie ya ndị prọfesọs ndị ọka akwụkwọ ụwa na ebe ọgwụlesie ya ndị asụsụ na-emeela ndị anya sa anụghị ọmụ nwa na-ada ele a site erila nne ụwa malite ike aka ji isi ụda ya jide anyị ike anyị na-aba aka agbata ebe ogbulu Igbere mepe na ọkpanye ịkpacha na-emeela ahụ ya kelee ha anyị aga awa ebe ndị prọfesọ nọ ya ụmụ nwanne Igbere Progressive Association nọ echichi anyị Chief Dr. Paul anya asọ mama Chief Dr. Oji Izuka nọma ụwa jekwa akpa ịtụrụ anyị ụka ụwa akpa ihe akwa anyị aga kwuru ukwu ya na-ekwe ele klasrum oge anyị akachekwana ihu ga-emechekwa edeeje ya ndị enwere ọ bụ ka unu marụ ihe asara Igbere mmiri na-egwusa nnụnụ onye akụ akpanye anụ ọkụ Igbere mmiri ndị enwere ka m gakwuru eze enyi nke Idira onye eze Joseph anya ntị ọkpa ịtụrụ anyị ụka ya sapebe ọhụrụ ndị ajasaje ndị enwere onye eze ndewo mgbe akpa ịtụrụ anyị ụka Igbere ndewo ndị eze Mmammanụ IPA Mmammanụ Igbere si ọ bụ ihe dị mmadụ ha na-emere ihe dị mma nyere anya ma ọgọ ọ bụ gasa ihe ndị
ụmụ anyị ndị Igbere Progressive Association kwa ọrụ ụwa ọrụ isi ịhụnanya ụwa nwụ ibe ndị Igbere nọ onye anaghị gbakọta ụbọchị nke taa ndị asị unu jideka unu ji ihe ọnwa dị ime isi Chineke bụ unu ụmụ nke amarịkasị okome ihe ọnwa ka ọ bụrụ isi iyi nke na-ana ata ata afa Jizọs ike agwụtụkwu unu Igbere mma mmanụ IPA mma mmanụ ọhaneze mma mmanụ. Ndewo, anyị ekelela onye eze ọjọọ ji aka tụkwara ya ụka bụ eze John Okorie ọ nọ nwe echichi anyị anyị gara ihu ka ọ kparịtụkwara ya ụka onye eze ndewo ndewo n'ụwa ndị aka ndị eze na-asị ka m kelee unu esakwara unu n'ihe IPA unu mere taa sọba anyị malite ya Igbere na Amerịka jikọtakwara ndị Igbere ruru na Amerịka bịa together si otu ka ada ekele ekele ka ndị nọ na ekele Texas ebe na-ekewakwarị ihe mmadụ emego na-ekele so ndị IPAL unu abịala wuo ụlọ a na-emezi ya nnukwu ọnwụ ka obi n'ọjụ unu nwa Chineke ji abụ unu nwe unu ego unu ji eme ya na-emezi ya akwụkwọ anyị taa eji emepe ya nke ọrụ so kelele unu ndị asị ndị Igbere unu kelele ndị anyị nọ n'Amerịka ụwa abalị ya ndewo anyị ekelela onye eze ọjọọ anyị jebe aga ka ọ kparịtụrụ anyị ụka bụ eze ebe okwu onye eze nke ụmụ ise ọ nọ nwe echichi anyị onye eze ngwanụ eletụga akparịtụkwara anyị I was the headmaster of this school. I
na-akwa arịọ ka Chineke mee nyere nwere ma ọmaka mekwa ọbụrụ ụwa ama amụsa ihe ezi agwa ma amụsa ihe ọnwa ezi agwa webụ ya na-echo Chineke ga-anọrịta na mmiri obi ibu na usokwu ga-eme ya ọ ga-abụ ihe a na-ada ada ya aja anyị dịkwa na-ese ọ bụ ekele enyewa anyị nwere olileanya unu si dị agachi ime ihe a ndewo nuwo ndewo gọzie unu anyị ekele na echichi Her Excellency, Barrister Mrs. Amadi Ikweche ọnọdụ nwa echiche anyị ebe ọnwa ojegba baịtụrụ anyị ụka ma ndị prọfesọ baịghara anyị anyị ji amalise a prọfesọ Ogbo ọ nọ ebe a ya baịtụghara anyị prọfesọ Mrs. Ogbo nọ ebe ọnwa ya baịtụghara anyị ji ya nọzi nwa na-azụ akpa ya akpa prọfesọ Emekekwo nọzi ebe ọnwa ya gbazioro anyị ụwa baịtụha akpa Her Excellency enye na ya olu ya nye ha akpa ya olu ya agara iwu ndewonu unu chesakwa ọ bụ Ibere Mmiri live broadcast nọta Central School Commission School ọhụrụ ọnwa ndị Ibere Progressive Association ọrụ anyị yara ihe ụwasị nke enye omere makụwa gboro mmalisa akwụkwọ abịa na-abịa ndewonu ka ngakwu Prọfesọ Mrs. Ogbo ka ọ gara ihu Prof. Ndewo ndewo ndị Ibere ka ndị nwaminasị ibe n'ogo nso nke n'iji mmiri ọgwụ nso opụta nyocha ike ahịa nwanyị bịaza n'ihi o nweta afọ atọ ga na-aga bịa n'etiti ugbu a foto ya maka ụmụ ya si na ebe emenu health center ya dọ maka na emekwanụ senior primary bọriwaje school ka ọ dị mma ya si na ji nji eje lee anya ihe kwesịrị eme a ga na-etucha agụkwa eme ihe ga-asa ya Chineke bịa bụrụ unu mezuo ihe a unu mee ihe a ọ bụ Chineke ka unu ndị asị ka Chineke gọzie unu ka ọ gọzie ụmụ unu ka ọ gọzie ezinụlọ unu ihe unu mezi unu ihe gbasiri Ibere na-emetụ ahụrụ ka dị mma ọ bụ unu ọja bụ mgbe unu na-alụ ebe a ma ndị unu mụ gwa amara ọmụkwado ibu unu sapụsa ka Chineke kwụghachi ka Chineke gọzie unu ka Chineke site ihe emezi mee ka Ibere nwere ibe ọ na-abụ agasị omeneme amụsa anyị ihe eme ka anyị zụpụta omeneme aja aka Chineke gọzie unu aba Jizọs anyị gaji ebu ihe Prọfesọ Ogbo biko Prof keletu ụwa ga ikeletu ndị nwa na ile IPAI ga-akpaịtụkwara ya gachebe ibe Prọfesọ Emeke ka ọ nọzi nwa echichi anyị na Prof Ogbo nkwandekwa n'onye ndị ọmụkpara unu na-ekpere okwere unu ndị a mere ekpere ọha unu ya dị unu na mma esi nsaba ya Ibere ọzọ anyị gara ndewo unu taa ndewo sa anyị ekelela ijekwa Prọfesọ Emekekwo anyị bisakwa Prọfesọ Emekekwo ekeletu anyị
ya ekele tụkwanụ ma ndị nwanne anyị ndị IPA anyị nọ n'ala bekee prof ngwanụ keletu anyị ga-agaji Ibere nọ Amerịka ma Kanada ndewo n'ụwa unu emeela ihe unu kpọkọta ozugbo anyị ebe a taa sị ka unu bụrụ ụlọ akwụkwọ unu mezi ya chịkwa Ibere ọ gbasite emume n'oge bọrị o jedu unu ndị unu zụrụ afọ ime dori anya na Naịjirịa zụọ alụa bụrụ ihe nwazụ mezi Ibere nkwanwu unu garị na osimiri asaa na ugwu asaa fúri ala Amẹ́ríkà ma Canada òun jẹ pásátó olóde egwulakwa Ibere onye ọhụụ du unu ga ya duzi unu onye ọhụụ na-emetụ unu darịsị Ibere asị warịsa abezi afịa bụrụ ilu unu dụrụsị Ibere ahịa ndị je skuulu ebe ọmụmụ meziri ihe ebe m jee skuulu so obodo m chọ a skuulu ọma m jee unu tụkọta okpo unu suo mbara hụnụ bụrụ minisari ebe ọrịa bịa wọta emewezikwa ife ọbụla n'ụsa gwụsa ihe eji mee onye ọma o jenụ ka amụba skuulu ọjọọ ndị akakọ ka emezi igbo nwa unu jisi ike unu adatụkwa mba n'ihe ọ bụ nwa n'ọbụwa Amerịka emepela ọ bụ n'ọbụwa Naịjirịa emepela ahịa enwe gọọmenti Abia steeti ọ bụ unu bụ gọọmenti nọ n'Ibere ahịa enwe gọọmenti a Naịjirịa debiga ndị ifo anya ọ bụla ọhụrụ mere ele ọhụrụ mekwana ọ bụla ndị China mee ọ bụla ndị India mee ọdịwa na-emepe na aka datukwu unu na unu jisi anyị ike ndewonu ndewonu anyị ekelela prof excellency nọ n'ebe ọnwa barrister Mrs. Amadi Ikwecha ọ nọ n'ebe ọnwa asị ọ bụ oke mmiri jụụ na oke atụma afụsa unu ahịlanya ya ndị ukwu afụsala taa ọ bụ oke ihe meru excellency biko keletu ga-akparịtụrụ anyị ụka I will deviate from and speak English because there may be some people who are interested in this outreach who do not speak Igbo. So I am speaking to them on behalf of the women because it's a women outreach program. I am thanking the Ibere Progressive Association Women Outreach Program abroad for reaching out to women because all these things are going through feminine channels, and we are thanking them for the great work they have done, and we are hoping that they will motivate others, other programs, other branches of women, other associations to come and help in other ways apart from doing this for the children, to reach out and branch out in areas like skills acquisition for the youth, because these children, they are going to grow into youth, so that we can do some things for the youth that will keep them well occupied. So I am thanking these women and I am thanking everybody here, the IPAI workers. I'm seeing them, they are including you. I'm thanking all of you for your solidarity and your support. Thank you very much. God bless you. Amen. Thank you. So here Chief Dr. Ogibi Zuka. Matufuma Kobasa Wamchoka, Chief Dr. Alfred Keletu Chief Dr. Alfred Eme Biko Keletu Makubasa Kwandon. Cha Ibere ndewo nuwo. Ndewo. Obodo m chọọ ehi ndị IPAI ma mie mgbe ndị nke inyom anyị gbakọta akpọ unu oku unu ụza onye kụnyiri ma ọnwa onye te ya nọ ya gbataghị ntị unu emeela ele unu kụwara ya aka ahịa nta awa ime atọ ọnwa agba ya ume ya bụrụ anyị ji iko kusa mmiri mbụ anyị na-akweje chọrọ ite anyị ga-eji busatụwa ya ike Chineke. Biko unu emeela m sị ka m kelee unu mie mbụ Dr. Felicia Onyukwu ọ gbalịala onye ọbụla ọkpọ onye asị na ya abịa ele unu zukọta nwa ọ dịkwa m riele m nọkwanụ nwara uhu ka afọ unu emeela ma unu ji bịa biko ka o mere ma ele ọnwa anyị gụsa ruo ịba anyị kwesịrị ịgụrụ ka ọ dịkwara mere ma ọmụma ọ bụ ihe anyị buru obu ndewo nuwo.
Chief Dr. Paul Anyaso ka ọkpa ịtụrụ anyị ụka ya kpa ha chikwa ojibi ọkpa anyị ụka ụwa kpa ha akpa anyị agaba smart ụkọ ha n'ụwa echiche ya ọba ịsara o jekwa akpa izu ụka na anyị ga-akpa ihe anyị mekọrọ nkwa anyị abịa akpa bịa chabụrụ onye anyị chọrọ ime obi atọ nwa bụ Chief Dr. Paul Anyaso Chief mgbaga n'ihu ọnụ mara o ji eri eri so na-eme n'ọnwa aka bụ ya hụ mụọ echekwa eme so ndị ohere a na-ekele ndị ohu bi ya na-asị na ụlọ emeela ọnwa aka ahụ nwa ka bụ prayer full of God's to happen. anyị ga-awa aka ka ochigbo ogbonna ya izuụka ochigbo ya ka anyị tụrụ anyị ụka anyị aga smart agba ịgbagba anyị agajebu ihe chabụ ohe n'ebe ọfụma ahụ all over the world. South Africa, South Africa, Malaysia, Singapore, also on Sunday, America, Canada, Britain, some who buy with them. So we get a long area of the witness. You know what they are eating. And Chief Dr. Paul, I have a country. So I just go to I'm a better go to school, million on better ndewo anyị ekelela ka anyị kpọbasa akwachi smart ụkọ ka ọkpaịtụra ya kpaịtụkwa ụka anyị ejekwa mekwa omenala n'oge Steve gbagara ihe organization. I don't hear the handball results here. And then they work at so we have to come with the next phase. ndewo anyị arụkọ ya n'olu ndị dị iche iche unu marụkwa ndị ụmụ nwanyị Ibere Progressive Association Women's Wing ọ bụ nwa bụ ndị bịanụ zụsa ya ma akwụkwọ ma ihe ede ma ihe oriri kwụwasị ite n'omere ma skuul ele ọ bụ mgbe ụwa na-aga na Jenụwarị wee buru ya ihe ndị ọrụrụla anyị jekwa bịa gara ihu mekwa mmemme bụrụ ịgbape skuul ọnwa m ji achọta ndị ọtụrụ ndị eze ma ndị prọfesọ anyị ma ha excellency biko ka anyị gbada asabụ ka anyị nwere ike bịa mee mmemme ọnwa Elojedo ndị ewolu biko unu bịa elokosi ịdụ anyị abịaghị ndị mmemme elokosi ịdụ ịgbape skuul ọnwa unu na-anyụ na ihe ndị eze zukọ nwebe ọnwa president Ibere Welfare Union nọ nwebe ọnwa Her Excellency Barrister Mrs. Francisca Amadi Koche on the web Professor Mrs. Ogo on the web Professor Ogo on the web Professor Meke on the web Zukola who learn in a Hindi IPAI who are on the web
Dr. Paul Anyaso nọ webe ọnwa unile anyị na ihe onye ọjọọ so ya n'akụkụ bụ Chief Smart ụkọ aga-awa Chief Smart ụkọ onye ọjọọ nọ n'okwu Chief Dr. Ogbonna Izuka bụrụ ndị nọchinụ ndị IPAI nwanne m Emeri nọkwa n'ebe ọnwa zuru ọbịa nwa ka ọ masa ihe mere anụ Chief Anyogo nọzụ ọba ọ nọ nwa echichi anyị emme ha ọ na-aka kparịtụrụ anyị ụka eweliwo Chief biko unu iwe welu unu anya o were anya ji mee m ama m ọnọnwa unu na-anya unu ahịa ụmụrụma skuul ọnwụwa ji nye ebe a kwụ na ahịrị onwụwa jizi ego ụwa gbajinye ndị ebe azụ ụmụ na-anyị na ahịa ndị nkụzi ụwa nọ ebe a Opiebe nọkwa nwa echichi anyị Igbo Basics ọ nọ nwa echichi anyị ndị Erosa Dr. Okorie ọ nọzụwa bụ na ọ bụ amaghị IPAI ọ nọ nwa ihe ya ọ bụ eze Dr. John Okorie ọ bụ amaghị IPAI ọ nọ nwa echichi anyị ụwa ezukọtala ka anyị ga-akpara ihu mekwa mmemme ọnwa elokwesị ego ndị ezi unu ga-achịkọta n'aka ihe amịhe agbakọtawo achịkọta n'aka achagbu ogbe ọkwa ya nọ ndị ewo achịkọta aka ngwa ka agbakọta n'aka ngwa nọ egbuokwu obulu ma ọ bụrụ unu lee anya na ahịa abịala ịchapụ ya
That would be our famous Idere Milo.